na ke no dey bi nke anu asef ke no diri ihe nke anu a ke di ka ofu drug ge na agwọ 200 disease ofu drug arụ na agwọ 200 disease ejike we deceive so many people maka chi ọ bụrụ nwa nweta opportunity ịrụ na NAFDAC all those big office is all these people na arụ one drug na agwọ 200 disease. First of all, I will make sure that I ban all of them. Kedu go ofu drug ge na agwọ 200 disease ade proud na ere na afia iwe obene gara kacha ndị a na-ere mgbọgwụ na mkpa akwụkwọ ịgafe ofu ọgwụ ọ na-agwọ gonorrhea, ọ na-agwọ STD, ọ na-agwọ ihe dị iche iche my HIV ofu ọgwụ na-eme niile a. These things should stop.